Woj! Ọkalịa ka nwaze nwanyị chime. Chi ndị eme omenala na-emesie ike na ndụ. Nke bụ chi nọrọ m ụwa m nwa nnọ iwe. Yina ndụ bụla pali ndụ bụla pali o. Ndị lebekwele ndụ amarobu m. Ọkalịa ka nwaze nwanyị chi m kunu buola anya ya zolezo. Na nke melibe nwe na-atụ mmụbụ mmanwụ egwu. Nsị n'iwe bụ uloko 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 achaghị ga-agụ n'anya o. Nsị n'iwe bụ uloko achaba ga-agụ n'anya uloko achaju ga-agụ anya n'ebe ọ nọ. Kedu ibe ya eme n'ụwa emesie nye ka mmadụ deke na-enwe n'ilo. Mmụọ bụ anyị dum na-eke ibe mmeli na be anyị. Obodo nna m ndị mmụọ bụ anyị dum na-eke atụ egwu. Nsị na ibe mmeli na be anyị o. Ikolobịa ngwa mmụọ bụ anyị dum na-eke na-agọ mmụọ. Nke meliwe nke meliwe nke meliwe nke meliwe nwe n'ọdị ngidingi o. Ekpere anyị na-ekpe n'ụwa bụ ka isi chawo tupu mmadụ anawa o. Mmadụ nwụrụ anwụ na 40, 30, 50 nwanne ọ bụ ọdọ mmasị ichikwu nna. Mmadụ onye bịara n'ụwa ahụ kwesịrị tupu ọ nawa olu 90, 100, 120, 80 bụ manageable. Ụkwụna ikolobịa onye dangala ikolobịa onye dangala. Ugboro nna m maọbụ dum neke iwe mmeli na be anyị. Ikolobịa ndị maọbụ dum neke na-agwa anya mmiri n'anya tata. Mmụọ bụrụ anyị maọbụ agwụ ụwa na-agwa agwa nwanne we. Mmụ ịdangala na-agwa nwanne we. Nya bụ iwe mwute owu mmanwụ mmụọ agụ. Mgbe eji eje ọgwụ owu mmanwụ anago. Ikolobịa ngwa onye dum neke eze bilo eze bilo eze bilo eze bilo ka ọhụ mkpụlụ akụ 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 amịa onye anam. Ụkwụna ikolobịa maọbụ agụ ka bụ owu mgbe eji eje ọgwụ eze bilo sa ọ na-esi mani o. Ibugala na lana. Nsị ka mbụla obi gị zulika na ndokwa ilusie ka ike toke
naanị eze chikwu kele mmarụ n'ọnya bụ ekpere m n'isi gị ya eze ebilo nwanne m sahọ na-esi mani nwa eze chi ịbụgola n'ala na odogwu ikolobịa onye idu ahụ nneka mmụba nwanyị dangala yutu ndị mmụọba agwụ na-akwa akwa onye ọbụla na-akwa anya mmiri n'anya ịkọla obi obodo anyị nọ na soro bụ iwe mwute maka asa ọ na-esi nwanne anyị onye were anyị iduma awa na gbalawa akụ amị ya onye iduma nneka mmụba ikolobịa onye obodo anyị kwana ọgara onye iduma nneka mmanwụ na-agwụ arọ ikolobịa ngwa ma ọ banye iduma nneka mmụ na-enwele kanta mbọsị ngwudolie na mmeri santos n'ime obodo Asaba Delta udogwu tieli maka ọ dịrị mma otu egwu olumarụ akụ amị ya onye iduma nneka nye bụ ikorobịa onye nọ n'Ọnịcha do na-achụ ego ọ dịrị mma ọsị na ọya eje mgbago ikolobịa jeli mgbago chụ ego na mgbago ekwu ugbo mma ikolobịa gbara aka nnata akụ amị ya onye anam ya ezigbo ma ọgba iduma nneka woso na YouTube maọba agwụ akụ amị ya odogwu woso na eja n'obodo anyị eja na ndị mmụọba agụ akụ amị ya onye obodo anyị si ikolobịa onye iduma nneka eze bilo aish ikolobịa na-agụ obodo anyị yutu aduma nneka mmụba na gwa agwa nwanne owu mmanwụ na-agụ ikolobịa onye obodo anyị nwoke obula ụzọ mgbe eje ọgwụ ikolobịa mmeje egbu akwụ onge onye iduma nneka mmụba ka ọnwụ bịara igbo na nkịtị na anyị nye gbadara na YouTube maọba agụ niile onye ọbụla nọ n'uru onye ọbụla nọ n'iwe mwute onye ọbụla na-agwa anya mmiri n'anya maka eze ebilo nwanne anyị akụ amị ya onye iduma nneka mmụba odogwu nwere na enwezi enyi ike ka ọnwụ bịara igbuo na nkịtị na anyị ndị be anyị nwanwe merekwa na anyị mma anyị ebu ọgwụ ji ibe chiwo nna ikolobịa ngwa onye iduma nneka akụ amị ya eze bilo odogwu ọgara onye iduma nneka mmụba na-akwa akwa gị anụ m akwa akwa gị n'ebe nọ anụ nwere obu ohu na-ejela agwa ozi mmụọba sahọ na-esi mani ikolobịa onye mmụọ eze anya na mmụọba odogwu ka mkpụrụ obi gị ka o zuru ike na ndokwe continue rest in peace n'ọnya bụ ekpere m Benjamin odogwu na-akwa agwa nwanne ya ikolobịa Fidelis nwogolo emeze anya anụ eyi agwọ mmụọba ikolobịa na-agwa agwa nwanne ya ndị sinetọ na-akwa akwa nwanne ya aish Paul Udanze emeze anya obodo anyị mmụọba agụ yutu niile nọ n'akwa anyị nọ na soro maka akụ amịa onye obodo anyị
iduma awana gbalawa odogwu kangwulu mgbulobi gị nyazulike na ndokwe ilusie kike toke naanị eze chikwu kele mmarụ wanya bepele m n'isi gị eze bilo nwanne m ezigbo nwidangala niile na-akwa kwa woboriduma nneke mmụba unu yaliwo YouTube rai unu yaliwo maka na nnọrụ n'ebe nwa gwọọlụ gị ndị ọnwụ gburu n'ụwa nwere igo nne wụgbalata mmadụ anagọkwa many have gone ọka anyị gbatara gị ndị ọnwụ gburu ọkara akpọ nara oke ọlụ ndị ọnwụ gburu nọ ndị dị ndụ nya ka anyị ji edizi ndị nwụrụ anwụ ndị dị ndụ ka anyị na-aga ihu anyị dịwe ndị nwụrụ anwụ na anyị kpọwa ndị nwụrụ anwụ alile eju mmadụ n'obi wụbalata mmadụ anagọrị na many have gone YouTube anyị mmụba dịka unu ya lakwa iduma ekilisiri m foto mgbadoro aka iwe akụ hamia onye obodo anyị nwoke tieli m aka na mmeri Santos họtelụ n'ime obodo Asaba Delta kansụl odogwu ikolobịa bakpọ m tieli m aka ka ụgani danabịa na marụ nya ka ọnwụ bịala igbuo alili eju obi ma ochimu